Ndewon Igbo ndị ọma na-ege ntị ekene m obi aṅụrị ka iji anabata unu ọzọ n'oge akụkọ kpọmkwem matakwa na akụkọ kpọmkwem ebe anyị na-ewetara unu ihe niile mere mgbe o mere ebe o mere na ka o si wee mee. Akụkọ ndị anyị ga-enye unu n'ụbọchị nke taa juru eju. Ndị na-ewetakwara unu ya bụ akụkọ bụ ndị Alowere TV. Aha m bụ Sonny Uma, mana tupu anyị aba n'ime bugharịa ya bụ akụkọ, nweenụ ndidi ka anyị ratụ n'onwe obere ikuku. Nnọọ maka ịnọnyere anyị n'oge nwa nnaratu ikuku anyị. Akụkọ anyị ga-eji wee sasuo iko wụ nzukọ mba ụwa. O kwere nghọta na mba ụwa niile, ndị niile na-achị obodo, gụnyekwara obodo anyị bụ Naịjirịa, ha gara nzukọ nke nwa bekee kpọrọ UN Conference. Ha gara ka eji matakwa otu a ga-esi kwalitekwa ma na-emekwa ka ọtụtụ mba ụwa na-aga n'iru. Mmemme ahụ tọrọ m ụtọ, o nyere m obi ụtọ, ma onye m obi aṅụrị maka na gị hụ onye isi ala anyị gị hụ ya n'ime ugegbu amama onye nyere nwoke m ugegbu anya gbaghara na m ugegbu ntị ewere amakwa na o nwere onye anyị na-agwọ ntị n'ala ewere ugegbu ntị kpuchie ntị. Gwanụ m unu chọrọ ka agwagharịa ntị ahụ ọzọ, kwetakwa na ọ dị mgbe anyị zigara nwoke ma mba ofesi maka ịgwọ ntị. Ịmakwa na arụgharịa ntị ahụ ọzọ ọ ga-efukwa anyị ego. Matakwa na ọchịchị nwa amadi a ebe ọ dị m mma wụ achọ ka ewepụ ọtụtụ ihe, ka a tụọ ndị omekome, ndị na-evu, ndị mgbupụ, ndị nrikpo. Mana asị m onye na-achụkwa ndị nrikpo erila, maka kemgbe nwa amadi a batara nwa ụdị oyibo anụbe ma oyibo renovation ka ọ bata n'ọchịchị asagharịa ụlọ, ka o si mba ofesi asị na oke mere asagharịa ụlọ. Nke ọ gara nzukọ mba ụwa manụ m ebe a ga-asa rụrụ n'usekwu asagharịa, rụrụ ngọra na asa ahụ asagharịa. Anyị ga na-asakwa ọzọ dịkwa ka ibe ya o. Mgbe ọ nọkwa na nzukọ mba nke ụwa sị ka mama ọ gara ịnara ikuku otu a nne ji anara ikuku, ka o mee ka ọ pụta ire. Ndị IPOB nọ ebe ahụ na-eche nwa amadi a, na-eche ya dịka ebe a na-achụ ewi ka ọ pụta. Onwe ihe na-esifu ndị a n'ọnụ ma Holy Ghost. Ha kwekwara mbem Biafra, onwe ha gụrụ egwu Biafra, onwe nke ha na-eme gakwa n'iru. In fact, asọmarize m ya na ha gbara egwu eke ebe ahụ. Ha gara agbatụrụ ya nwa obere egwu eke, gwa ya na ọwụ sọsọ ya nwa ma ka esi agba egwu eke, maka na o doro anya na nwere mba ụwa ga-amata na emere nwa amadi anyị nọ n'uju oyi okwu pim ole ha anya onye ọda otu ọ na-eji enye n'oge nke mbụ. Ka a na-ekwu na ndị IPOB gbara ya egwu eke, anyị lọta ụlọ batacha n'ụlọ n'ime ụlọ. Ọ dị akụkọ wutere m mgbe o rutere na ntị m, ekwe m ya baa m na ntị maka na ọnwụ ihe njọgburu onwe. Ele nke wụ na mmadụ ga-arapụ izu ori n'ime obodo ga-agbara baa n'ime ụlọ ụka izu oshi. Ọ dị njọ maka na nsị ka ị na-ete n'iru ndị Redeem Christian Church of God ihe ewu ihe jọgburu onwe ya ga-abụ ebe a nsiri akpa nwaanyị ibe gị ime ga-akpa kisiri akpa nwaanyị ibe gị secha akpa nwaanyị ibe gị. Mgbe mepere akpa ha ahụrụ ego, ahụrụ igodo ụgbọala nke gosiri na ọ ezigbo ihe ka isikwa ebe ha n'ala. Mana nke tọrọ ibe ya mbụ mgbe a jụrụ nwaanyị a eleghị ijikwa na akpa eme ọsịla ọwa akpa ya. Ụmụ nwaanyị unu na-emenụ megharịa ọsịla ọwa akpa ya. Ele ụdị ka asị oshi etinyere asị si na ihe na-emebi asị ka o mebie. Oshi etinyere asị ele ụdị ka asị ihe ka ele ụdị ka Lai Muhammad wụ ụdị ihe ka a ga-akpọ ya gị ọwụ Lai Muhammad ka ọwụ Lai Nusomba.
ele nke chọka enye now me tinyere aka isi ebe ho de popular ọ dịkwa kana ama m na asị enye gị ohere ekwesị ka kpọgara gị ebe ndị uwe ọcha ka ha chụọ gị nnụnụ chụpụ nnụnụ nọ n'ime Igbo ndị ọma ahapụ onye zuru oshi maka na o nwego ụlọ arụpụrụ ndị na-ezu oshi ka anyị gaa n'akụkọ ga-akpalitetụ mmụọ mmadụ maka na gọvanọ Imo steeti agbaala afọ 55 ọ sị ka anyị soro ọhaneze soro ya ṅụrịa obi aṅụrị a o rutekwere m agaghị m agọnarị ya na o rutere m mana ebe ihe ahụ nwere rịkọm ebe o nwere rịkọm mbụ nwa amadi a wepụtara ihe karịrị nde naira 5 si ma enye ndị mmadụ onwekwe ihe dị na njọ imesara aka mana adị ma mechaa ihe ndị bara uru adị mezicha ụzọ mezicha mmiri ahapụ ịsụ maka na ekweghị mmiri sụrụ n'ụlọ ebe ụmụaka na-agụ akụkọ na ebe akpọrọ gọọmenti kọleji ị ga-ama na ndị a nidiri ka agbatara ha ọsọ enyemaka so adịkwana ndị eji ụgwọ ejikwa m nwa olu na-ekwugharị ndị eji ụgwọ sị kwụọ ha ụgwọ ji nwayọ kwụọ ha eji nwayọ na-ekwusị iji nwayọ kwụcha ahụ ụgwọ anyị emewesịrị aka asịghị m anya emele mana adị ndị eji ụgwọ eji nwayọ kwụọ ha ụgwọ ha ndị be anyị ịmakwa na ọ ga-adị mma a na-emetụ ihe a na-ewere ga karị ya gaa n'aka ekpe tupu anyị aga n'iru bọghachie niile anyị nwere ọ ga-adị mma ka anyị tụrụtụ nwa obere ume ndụ iji kwado mmụọ anyị akụkọ ọzọ dịkwa m obi ụtọ wụ akụkọ mmemme ngụcha akwụkwọ nke ndị mahadum nka na ụzụ mere ụnyaahụ mbụ abalị 21 nke ọnwa Septemba afọ 2017 ndị ụlọ akwụkwọ mere ya bụ mmemme we ndị ụlọ akwụkwọ Federal Polytechnic ndị banyụ na-eweliwe nabata m ndị Federal Polytechnic nnekede n'ime Owerri anyị ebe a ka anyị maka ọtụtụ ụmụ akwụkwọ ndị bịara nọnyere ha nwekwara ndị si na mahadum dịgasị iche iche bịa ndị kwupụtara obi aṅụrị ha na obi dị ụtọ na ndị nkụzi mahadum alaghachila na ezumike iwe nke ha gara ha alaghachila na akwụkwọ na-agakwa nkọma n'anya ya na mahadum dịgasị iche iche mana ọzọ dịkwa ka ibe ya ama m ebe m ga-esi bido nke a dịka ndị nkụzi mahadum laghachiri na ezumike ndị ụlọ ọrụ ahụike ala ha bịara ele ebe anyị gaga ndị ọrụ nke a lara ezumike laghachi ndị ọzọ ala ọzọ ugbu a aga m ela ma agaghịla nwanna aga m ela n'ala ma ndị ọzọ lee ha ihe ndị ahụike lakwa ga n'ime aṅa jukana m ndị dibịa bekee la agani ala dị mma ọkwụrụ ndị nze maka ọtụtụ ndị a na-arụ ọrụ ahụike n'ụlọ ọgwụ gọọmenti enwekwara ha ụlọ ọgwụ nke ha ya mere ala ha ebe alabekwe ha ebe alakwanụ ha ebe ndị dịka ndị ọgwụ mgbọrọmọgwụ enwetụkwa n'otu ha na-eji eri nri esi otu ha dịrị ma ndụ anyị na-agakwa n'iru n'akụkọ nke ọzọ yikwara ibe ya akụkọ o mere eme na ndụ ndị agha ndị amị ndị bekee nwaanyị anọla ha ịma na ụmụ nwoke ibe m ụjọ nọkwa adịghị ka ga-eburu nwaanyị onye amị fute ha ọdọ anọla hụ onye na-alaghị ndị otu anụ ihe ndụ adịghị ka ha hụrụ ha pụta n'igwe otu n'ime ha sị ụmụ nwoke unu atụrụ ụjọ ịbịakwute anyị nwata nwaanyị onye amị asị unu egbochila ha alaeze nke unu maka unu ọ dịghị ha ọjọọ nwoke ibe m arị m ụdị ihe a na-adịghị mma asị m ga-agawele mana ọgwụ okom agamaga ifuru onye amị achọ m imewe ife nwa wọ jie adịghị ka nwata nwaanyị akọm ihe asalụgha m onye amị ya kụọ m ihe onwenye n'ebe anyị
ga se akuole unu gakwa o asimo onye agala mana matakwa na ịga ihe dị na ya awụ mgbe ị ga-amụ otu mụ abụọ mụ atọ mgbe ndị ọzọ ga-anọ na be ha na-eme morning devotion dịka ọnụ m juru n'ekele ịma ha ga na-agụ na be gị o mama o papa o mama kụtara papa ikputu ọnụ o mama o papa o mama kụtara papa ikputu ọnụ ọ dị mma anyị na-agakwa n'iru ịma na onye ara na uche ya uche onye adịla ya njọ ebe dịghị mma ega ebe dịghị mma agala mana ekpebiala m ebe m na-eje ọzọ dịkwa ka ibe ya mbụ ihe mere ama m otu m ga-eji akọ nke ahụ ebe a na-akpọ ọha nku na aba nke anyị aba na-abịa ka ebe ụmụ aba ntụga onye otu onye Fulani onye ugwu atụọ ndị abụghị kainama ya na-agbaje kafam ịgawa otu ntabi anya okenye dị mkpa agbaje kafam agbazie ele ya ghọọ nnama nwoke ụkwụ abụọ gaba ya ghọgharịa nnama nwe ihe ọjọọ dị na nwoke ma hụrụ nnama o nwoke onye nchọkwa imebiri ahịa o mana na asị m onye atala anụ nnama taa nke ziri ezi nwere otu nwoke mmadụ ji ghọgharịa anụ nnama hụrụ otu nwoke ibe gị lelenụ ka nwoke ibe m dị ka mkpi lelenụ ka nwoke ibe m dị ka mkpi lelenụ ka nwoke ibe m dị ka mkpi nwoke nne ya nọ nya ya ghọgharịa nnama ghọọ nnama taa anụ nnama mana taa nke ziri ezi ọhịa m te gwa gị taa nke ziri ezi adịghị ata loo ṅụọ mmiri ị gaghị ma na ọwa bara mmadụ ibe gị lee ede ṅụ ga-awasi eze kwe nnyamini ị gaghị makwa na mmadụ ibe gị n'ilo mmiri kwe nnamini ga-emechie nne ndị nna ya ga-ata ya aga mmadụ ha nọgị n'ime afọ kwumokwu si gbahuo m gbapụtakwa m gbọmụ adarila m adario adịla m nkotunuo afọ gị ndị ikpo ọkụ igbo lee adịghị na gị ime adị m na-ekwu ya ataola akị Hausa takwa akị Igbo ama nke aga ndị a ga-emenye ụgwọ mmadụ anya ama mma nnama erighị kemgbe ama mmadụ na-atala tupu ajụ mmadụ ewetakwala anụ nnama n'ụlọ m ọdọ ma ị ga-ịhụ anụ ewu ji ekerefishi shiere m ihe m ata ya otunu esula esu tinye otunu m ata ya otunu mmadụ ewekpukwula anụ na-ezinye ezi na pekemuo otu n'ụlọ ọha m n'ọnụ ndị be anyị ebe a ka anyị ga-adọbiri ya n'akụkọ kpọmkwem n'ụbọchị nke taa gaa n'iru na-ekiri anyị na-ewetara gị akụkọ kpọmkwem izu ụka niile iji na-eme ka ị na-amatakwa ihe niile na-eme m n'obodo ịchọkwa ịkpọtụrụ anyị n'akara ekwentị anyị na-agafe n'igwe onyonyo gị maka na anyị na-emekwa ọtụtụ ihe anyị na-emekwara gị MC na-emekwara gị graphic design nke ọla chọrọ anyị nọ na ya bete bete ewu ka anyị nọzi na ya n'ogbu a ebetewule nnama bete ewu ọ na-ala Owere TV ka na-ebete ihe niile a dewonu